Aha we bere ụwa. Uwa Bongo pa Bible bịa. Obi preachile ụmụ ụwa. Ma Chukwu bịara anya mara nde wunde. Gbam. Evanje pra. Onye pete Evanje. Anya bebe de shige dari kikere Evanje. Evanje. Enyi mi usonye bere. Ba jono da. Enyi mi usonye bere ime channel wa. Ikwala. Enyi mi usonye bere. Ma Chukwu bịara anya mara. Oji Bible eme njọ. Enyi mi Japan shio. Betu aka njọ. Aba Bible bebere ime channel wa kisanga ugere. Enyi mi usonye bere. Ma Chukwu bịara anya mara kwanu nde. Enyi mi usonye bere. Enyi mi usonye bere ime channel wa kisanga ugere. Enyi mi usonye bere. Ma Chukwu bịara anya mara kwanu nde. Enyi mi usonye bere. Enyi mi usonye bere ime channel wa kisanga ugere. Enyi mi usonye bere. Ma Chukwu bịara anya mara kwanu nde. Enyi mi wonye bere. Emenje jo bere ime channel wa kisanga ugere. Ụwa logwelo onwe ya. Ma Chukwu bịara ya mara kwanu nde. Kuya. Ogbonyari yo mere ya kanu ashana nye kama ime channel wa kisanga ugere. Ọ na-awụ ụjọ. Ma Chukwu bịara anya mara kwanu nde. Enyi mi olololo Iwe onye obere. Oji Chukwu akpa ego zere kwa onwe ya. olololo Bewe bere. enyi ka nwanne enyi m ka nwanne Because iwe Chineke bịa oyo ya. enyi m ije menje enyi m ka nwanne Imerekwala ka. Bewe bere. ije menje Unu megide ha iwe Chineke. Ya were anya uru anyị Onye pọnụ. obere. Ebe ọbụla gbakasịala. Bewe bere. Etoturi Jesu andị ebebe. Onye obere. Geje dibịa. Bewe bere. Iwu evangelist. omenne ji ka nwanne nda bemenuna ije menje ije banji gwado maka gochao ma Chukwu ga-abịa n'elu ụwa enyi m anya mara kwanu nde amụrụ m egwu ebela asọ Ọ na-awụ ụjọ. Hey! Iwe onye obere. Bewe bere. ụfọdụ japebe bụlebu mmanụ n'elu ụwa chimewe chibonu zururue ka hụnụ nwa nwasao Maazị m evangelist. azaghị evangelist Evangelist piom, piom, piom. ya hụnụ nwanyị na-eti ya gwọrọ ya Oji Bible eri ego ndị mmadụ. abịara m iju ojio ihe mbịakwa na Ahembra ojio. nchicha Ọ na-awụ ụjọ. anyị ojigbo olebe ijabaji n'elu ụwa enyi m wetu aka acha ikpe mebere ijabaji n'elu ụwa wetu aka acha ikpe mebere ikpe masị ebere enyi m ọ garịla anyị mma ikpe mebere ebere wisi jema okpe mebere ebere wuru ihe m ga-eji chela ụwa enyi m ikpe mebere ka nwanne ikpe mebere Ebere ka anyị ga-ejije o. Iwe onye obere. Evangelist igbe. Mgba kpema nna. Bewe bere. Aha ji ejije webere ụwa. Iwe onye obere. Ịwakwa aka gị ọcha o. Ịwala dị a. Bewe bere. enyi m o ka nwanne emebere Ị ga na mbe. ije meje n'ụwa ka obe ma Ụmụaka gị ọcha. ma Chukwu bịa ga n'ụwa enyi m anya mara ndị wunde emebere enyi m ka nwanne emebere emebere o mama nwa m na megwu ama bịa nnanụ Aga m ime ụwa mgbole. ama m onye mezeze n'ụwa hụ ije n'ụwa uko onye Iwe onye obere. Iwe onye obere. Bewe bere. iwu nne jige o ya bara obi emenuguru tibonu dudu nwanne m ya bara bebulu shanwu begibiri ewuda ewu ọ na-awolele Ọkpala bel anyị hụ. achị m agwa ndị ma n'okwu chinele mana Chineke A na-akparịala Chineke. mgbarị nna mara ya karịa Ya were ọkụ uru anyị ọsọ bọọ. onye nwụrụ ọmụkwuri nwa mụrụ m egbebela asọ Prince Hodis
ebu marketa na Lowere mba gbamarima anna she amana ejila hafla ngo shibido megabit le nwanyi wu amege mekwala n'ezo ọzọ abunga hechicha na ya mma nwoke ụkwa n'ego ogori amaja gbala mmeri jo anwa nyama na mmenwe di ugwu nwanyi wu di Anwa nyama na mmenwe di Anwa nyama na mmenwe di ugwu nwanyi wu di anwoke agụja na akwụkwọ onwe so nwanyị alụbeti nwanne alụlụ ya anwa nyete na paketi enwe di ugwu nwanyi wu di Anwoke ama na mmenwe nwanyị ọwụla mara mma macha ma onwe di ahanye jakwa ya Anwoke ama na mmenwe ịmara n'aka nwoke wego anwanya amacha na monwe di anwanya tocha na so onwe di ugwu nwanyi wu di Anwoke ama na mmenwe di ịmara n'aka ahụ Anwa anyị ojikwa n'ụjọ biri mmenwe di ugwu nwanyi wu di Anwa nyama na mmenwe di Anwa nyama na mmenwe di ugwu nwanyi wu di but enwekwa ebe ụmụ nwaanyị shi buru without woman cannot get a child ya ịmara n'aka ahụ ndị achaji akpọ ya skolompio ndị anye jeje mba na ọ n'anya bịa na ya wee gwanye jeji ibe je gogoro egwu anye jeje ibe ụkwa na egwu anye jagba gogoro wahala dị a okorobịa kpọcha suit onwe Ekwela fine bọbọ. rọba okorobịa kọcha macha na ma ebe ha ego nyere akpọ ya ugwu nwoke wego anwanya ama na mmemme ya erido mama thank you Chineke ekwekwala. nwoke ama na mmemme dị ugwu nwoke Ịma durule. Anwoke ama na mmenwe go dị anyị jeje mba Anwoke ama na mmenwe go ugwu nwoke wego gbadi egwu amacha na akwụkwọ awadi egwu bụ ya agụcha na akwụkwọ onwe ego I'm in school na sapele ngafenu ndị mma na Ana agụ m na-enwe ego. na-enwe ego ịkwụla fine bọbọ akụ dị n'ogwu akụdị n'egwu ma emi mma aya mma Anwoke ama na mmenwe igirigi Anwoke ama Hey! na mmenwe sese igirigi sese aya mma Anwa nyama na mmenwe igirigi Anwa nyama na mmenwe igirigi aya mma Anwoke ama na mmenwe go ọmịle Anwoke ama na mmenwe go ugwu nwoke wego anwoke agụcha na akwụkwọ onwe ego nwoke agụcha na akwụkwọ onwe sọrọ ugwu nwoke Amanu were ego ya jesu spek ama na mma enwe uru di ishekwu ya Iya anyị jakwa ya nene anwanya ama All na protection mma ka o enwe mega. di ugwu nwanyị iwu di ugwu nwanyị wụsọ dị ilu ya lụ na mara na chukwu nwanyị iwu dị ilu ya lụ mara na enwe na ihe nwanyị ga-eme gị hụ di ya gasọ ya anya ụwa hewe nwanyị ama na mma enwe di ugwu nwanyị iwu di Anwa nyama nwaanyị wu ndị Igbo gị bịara Igbo anyị ebe na nwaanyị enwe n'ugwu taa ọ ụdị ya nwanyi wu di Anwoke na ha ife agbaga ndị alụrụ alụ ịmanụ dị no respect ọwụ gị nọ n'otu ị ga-achọ ọdị ọrị mma baa onye na-eche ya ndị alụbedi wuru obi tiga Chineke ji enye di nwere ego bata ememe chee ndị nwere ego ụmụ nwaanyị kedu uwe ọnwụ onye bede obi skosha waya ọ na-ahụ ụjọ umelu akara kashachi mama akara kashachi o igo nọ na amanelu ejikwa na-enye n'akara eme aka onye ahụ mmadụ nye anyị akara ka ọ nya nwụcha kpamkpam Chineke bụ onye tụrụ anya dịkwanụ m use your head amacha ụwa amacha o use your head ụwa o taa onye ji ya mara n'ụwa ya kpọ n'uchi ya ha chugos uwe nene ọsụshu nene mara na onye nwe ụwa wụsọkwanụ Chineke n'anyị nwanyị ama na mmenwe di ugwu nwanyị iwu dị Anwa nyama na mmenwe di Anwa nyama na mmenwe di ugwu nwanyi wu di Anwoke ama na mmenwe go Chai.
shimekula kala ụwa shimekula kala ụwa shimekula kala ụwa shimekula kala ụwa shimekula jogo ụwa shimekula kala anyị mege ibe adụọla m jo anyị mege ibe adụọla m jo anyị mege ibe adụọla m jo mmanụ tayi ndayi anyị mege ibe adụọla m jo anyị mege ibe adụọla m jo anyị mege ibe adụọla m jo mmanụ tayi ndayi onye menna ha ala soyi ala bola ubonu onye menna ha ala soyi ala bola ubonu ijapashi gba wetu aka o anyị gore go fondu ịmara n'aka gba wetu aka anyị gore go fondu ije megbu mmanụ we ogbu nwanne ya aka fụkwara gị ijapashi ngwa wetu aka o anyị gore go fondu ọwọ mụchụrụba oji na-agbuchi ụmụnne ya chimgbala ya kebe oji na-arecha ụmụnna ya chimgbala ya kebe enyi aka m akpụ ya onye mehara ya bụ onye mennanụ ala so hụ na ala bola ubonu onye menna ala so hụ na ala bola aka ubonu mesokwala ndụ ijapashi ngwa wetu aka o anyị gore go fondu ijapashi ngwa wetu aka o anyị gore go fondu barista onye kachi nne m gema ntị m akọla gị akụkọ njikwa na akụga nwa egbu m ndị mmadụ shibu ama egbuo ebe ka anyị nwanne m ala luchana ịmara n'aka ọwụ ihe mkpekwuga hemukwekwuga ndị mmanụ shimekwula eziokwu ma gwanụga eziokwu maka na gị wụ barista onye na-eju m ikpe ma ahụ ruru daa aka mekwula ndị mashiwe ama egbuo barista onye kacha hụ na emere m niile iwe achọrọ ije egbu m gbọrọ asị ka bụrụ ọkwa anya bụrụ otu hụ na asị ka nne ji m emere m niile ewu oju ọnụ ndị mmanụ ihe menna o ekwughị ekwe aka shiwe awadi egwu asị ka bụrụ emere m niile jụọkwara na m ya ma ọ ga nchagharị ọnwụ chụrụkwa ị ga na nchagharị chagharịakwala biko ọnwụ jụrụba kacharịa n'o Ọmụchụrụba, ịgara nchagharị o. ebu nọnyarị ihe omenada Ọmụchụrụba, ịgara nchagharị o. chagharịa ebu jikọla nọnyarị ihe omenaga ewe Ọmụchụrụba, ịgara nchagharị o. ụwa dị egbe nwe nwunye omenaga Ọmụchụrụba, ịgara nchagharị o. evangelist oyego igolo nwanyị ọma aka na-eshiri onye menna ya rụwa mma Narị onye ọma, onye menna ya rụwa mma ewe onye ọwụ narị onye ọma, enwe onye menna ya rụwa mma komoshu awa ji egwu egwu narị onye ọma. aya mma emere m nene igirigi Aya mma, igirigi aya mma, igirigi aya mma aya mma, igirigi sempe aya mma. ewu barista onye kachi Onye nne m ikpe, barista onye onye ikpe, kachi nne m Cha. dumam ikpe aja uyu ikpe anyị ekwuma ya ebe a antichi aka antichi Ọ aka na-awụ ụtọ. nwanyị ọma igolo nwanyị ọma ọkwa ịnụkwa n'Oceanic Bank ye enyere ya rela gị ma antichi aka nwanyị ọma nwanyị barista onye kachi Igolo. achimekwu ọgbanụ ihe mere eme ma nne ụgbala maka ebe n'elu ụwa ọ bụ ihe mere ne anụ gbala maka ebe ọkwa ike ọ ga n'ụwa ji egwusi na m enwe n'onyinye aka anụ m ya ọkwa ike ọ ga n'ụwa ji egwusikwa m enwe Chineke nụ ya. n'onyinye aka o ebe nụkọga m ọnụ chahụ kekwa na nwambe mee na mezeda akọmara m chanyi zuru Ọ narị eziga mmaba. achị nwambe mee na ya eze akọla m ọnụ ụwa ma chi m gọzie lekwala bụ ije akọrị nwanne gị a nkọrịda ọ dịla mma ma lekwala bụ ije akọrị nwanne gị a nkọrịda Chineke achọ m ha amamihe gị yes gaghị chọọ chi m bụ uru
Chineke achọghị amamihe. Chineke chọrọ amamihe gị, onye nwe ụwa chọrọ amamihe gị. Chineke chọrọ amamihe gị, onye nwe ụwa chọrọ achịcha. Chineke were kwana ikike ma ndị mma n'aka. Ebirigo na onye ha Anyị ejuru ụlọ. Francisca. Ebirigo na onye ha Lajemba o. Onye ka mma na ọka elu okpe ya zuru ike. Mba hara n'anya ibiri. Onye ka mma na ọka elu okpe ya. Ina ba obi mmanụ nwanne ya. Chineke chọrọ amamihe gị, Ebe ịchọ ha onye ọganihu nwe ụwa anyị. chọrọ amamihe Chineke gị. achọghị oke gị. Chineke chọrọ amamihe Okwu gị, nwere ekwukwala m. onye nwe ụwa chọrọ achịcha oge a. Chineke achọghị ashịrị. Child, eri amodo ha. Dozie afọ ụmụ ọma nekede. Ekete one of nekede. Aije na ije na ije na ije. Aije na obi eze. Mama mgbe gwa egwu abịa nna. Egwu mejeji ibe gogoro. Egwu anyị ji ga mbụ. Egwu anyị jeji ibe hụna. Injini maduru. Nwamụrụ megwu Aga bara abịa akwa ya egwu. Kọlọnụ ndị mama. Injini maduru. Ịkpọ ka ịkpọ. Maka oji nwanne ya eriji afọ n'elu ụwa o. Ma fọfuru ya ya echarịa. Afọ furu ya ya echarịa. Afọ furu ya ya echarịa. Oji nwanne ya eriji afọ. Afọ furu ya ya echarịa. Oji nwanne ya eriri o. Ma Afọ furu ya ya echarịa. Afọ furu ya ya echarịa. Emeka nọ si Afọ ike. furu ya ya echarịa. Mekus PIC. Afọ furu ya ya echarịa. Ka ije ga-eji nwanne gị riju afọ. Afọ furu ya ya echarịa. Ka ịbịa ga-eji nwanne gị nara ego. Afọ furu ya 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 na ncha. echarịa. Mekus onye ọla chọrọ ichigide riju afọ. Afọ gị furu ya echarịa. Mana akpọ ọmụmụ egwu mewe. Ahụ ndị edenye na maka. Umegwu Nwa mama. Usu nwa mama ewe. Chagoro nwa mama e. Chiso nwa mama. Wadi egwu abalị egwu. Egwu chinye nna m. Ya wee egwu chinyere m. Ya gajela nnụnụ na. Ya nyejeje mbe hụ na. Mana bongo e. Mada wuchi onye wuchi ibe ya o. Chinedu Nwosu aka na-erebidu material n'ọgba osisi. N'afọ Mbise soki Chelema chenche chelema chenche chenche. anyị na-abịa. Ọ na-awụ ụjọ. Imre na si Chineke achọma ha amamihe gị. Onye atụtụ Chineke achọma ha amamihe. Ama nwanne emebela. Oji nwanne eriji afọ. Chief akụdi n'obu. Agbara ka azọmala e. Onye ji ga na-atọnye. Chief mgba were ekpere dị echema. Ịmara na Chief Were ekpere akụdi were holy n'obu mee ka nna ya. oil. Rite fada mbaka. Onye mekakwara aka. Onye gị holy oil. Onye majikwa ego. Ife ya onye ụra arụọ. Onye mejikara aka. Lọlọ Charity Nnadị. Nwaanyị akụdi n'ogwu mgba binyama. A na-ekwu ọzọ ọzọ eme o. Enyi m a na-ekwu ọzọ ọzọ eme. Ọzọ eme na o. Ọzọ eme mana o. Mama m o. N'aka. Ayama. Mr. Ben. Igirigi. Mr. Ben. Aka na-ere pure water way. The producer, importer and the exporter. Onye mere nrụ. Enwe onye ahụ. Enyi m enwe onye Enwe onye ahụ. ahụ. Ewu, mama m Dr. Bright Nduka Omenụkọ ndị Igbo. Onye ọbụla si ya chọrọ Toro Jizọs. Chineke achọrọ ha amamihe gị. Onye nwe ụwa chọrọ ha amamihe gị. Chineke achọrọ ha amamihe gị. Onye nwe ụwa chọrọ ha achịcha ụka. Chineke chọrọ amamihe gị.